Achọrọ m ka m gwa gị Igbo na bụ ịgwọ ekene ọgwụ unu. abụrụ omenala. Ekene nwaanyị nke eji hazie. Abụ mmiri n'ọnụ wee Aga m kwu ya. egosi unu Gị bụ nwa dibịa onye ọ na-ewe ụfọdụ iwe, ịgwọ ọgwụ abụrụ gbasara omenala. anyị Weli nwa eje bụ Igbo, zukọta dibịa. gbasara ụfọdụ Tag ya da dibịa ka ọnụ ya na ihe tag ya da gbasara dibịa. dibịa. Ịmalụ dibịa niile ama ndị a Igosikwa niile unu bụrụ da gbasara video, tag ya ba omenala ihe. Igbo na ịgwọ ọgwụ abụrụ Tag ya da dibịa, si na mụ na-agụ ya na gịnị, ịgwọ ọgwụ abụrụ na-eshekwa omenala. Video maka Whether you ụfọdụ believe it, n'ime anyị whether you amarọ. don't believe it, ịgba ọgwụ abụrụ omenala. Igbo Igbo ekene. Ọzọ gị kwue na mụ na-egwu ya ka ndị mmadụ bịawa bịa m. Ee, ọ mụ kwuli ya dị ebe a. Kwue nke gị ka ndị mmadụ bịawa bịa gị. Anọ m na peji m kwue ka ndị mmadụ bịawa bịa m. Mgbe nọdụ kwuo na peji gị ka ime gịnị? Kwue nke gị ka ndị mmadụ mee gịnị? Bịawa bịa gị. Mụ bụ nwa dike kwuli ya dị ebe a. Ibe dị gị mma mee. Ọsọ ga-anwụ ịnyụọ. Tag ya that those nonsense dibia busiri that video, tag ya. I want to see their faces. Ọ bụrụ dibia bụ ha na-abụ na-abụ ọbataluo n'azụ.